ndaba anyị chefonu ṅanị ntị ihe o ji abụ na-eme ọdịnala Igbo anụ otu a na-eme ya na-egosi ya mbụ ụwa bụ onye nna ya ka ikwara ala obi ọ bụ na nna gị nwere ọfọ ị nidiri ka ị mara ebe ọfọ ya dị ọha bụ ihe ndị be anyị na-eketakọba abụ o nwere ego eme ihe ndị be anyị na-eketakọba abụ ala abala nna m nyere m ya nna m nyere m ya nna m nyere m ya enye anyị gbere ebe a nwụrụ ruo ebe a gba ebe a nwụrụ ruo ebe a mana onye ọbụla na nna onye ọbụla nwechakwara ebe ọ bụ nke ya o nwere ihe eji wee wube ala niile and ihe mmụọ na onwe m ji abụ ya mgbuoro onye lụọ m ụwa mgbuori ewu ọ meghịkwa na m ada eje ụka maka na ọ bụrụ ndị ụka nyere m ala obi ahụ onye nyere m ala obi ahụ ka nna abụ mbịa mgbuoro my father ahụ ofu ewu mgbuori ewu mbịakwa mgbuoro nna m ụlọ ya anụ mmechakwa ya mbịa nwee ihe ọzọ onye lụrụ m ụwa a na-akpọ ọkụrụ nkwa otu ji eme ụfọdụ a na-ajụ ụfọdụ so na ọ bụ ihe anyị na-eme ọka na-ewi ihe anyị mana ala obi a nna nyere m ya ka m rụrụ ụlọ ife ọnụ ọka na-ewi ebe ọ bụ na St. Peter ka na-ewi onye na-akpọ dị egwu adị of that na ọsọ na-aba na rekọd asị tiri music on background ebe ọ bụ na nna m ahụ nwere ya n'obi o nyere m ọ ka na-ewi ebe ọ bụ na nna m ahụ ka bịa bụ onye mụrụ m ọ ka na-ewi maka na onye sị na nna ya na-ewi okwu onye na-ewini ile anya ebe anyị ga-amalite mmemme aha kịta ewu dị iche iche ofu ewu ga-akwụ n'aha Ụrasị Ezedioha nna m ndị m fụrụ n'ihu nna anyị ha ofu ewu na aha Ụrasị Ezedioha ọkụkọ ya dịgachi ihe ndị a niile anyị ga-emebe ihe dị n'igbu ya kịta nke anụnwa na ya gara nna m eze anụrụ nwaanyị ṅụrụ mmadụ ya na egwu niile anyị ga-egbukocha ya kịta na egwu atọbugokwa o and egwu ara adị mma ịchụ ọsọ ike chukwu ọsọ nwere ụkwụ ogologo mmadụ were uche si n'azụ bịa jide ya ịchụnye ọsọ ole anya na nke a kịta na nke a bụ egwu ndebere fọ agụgụrụ mbụ ọkụrụ nkwo je ya bụ anyị chọrọ ịmalite mmemme a kịta ejiri otu ọkụkọ were totuo ya bụ ihe ị mara bịa ka ewu a bịa na vidiyo ame chefo nye na m onye eji akụ mmanya ihe m chọrọ ịgọ kịta bụ mmụọ maka na Chukwu bụ mmụọ ihe m chọrọ ịgọ kịta bụ mmụọ maka Chukwu bụ mmụọ ọ bụgoro niile eje ụka ewe n'iwe na mụ nwazi ise eje mana ndị m chọrọ ka m gọọ bụ mmụọ obodo anyị agọọ mmụọ obodo anyị bụ Ụrasị Ezedioha ngọọ nna mụrụ m amụ bụ St. Eze anụrụ nwa ṅụrụ mmadụ dị asọ ụfọdụ ebe a bụ ka m kọwachara ụnụ ọfọ a bụrụ mmụọ nwere ikikere mana onye nwere ikikere ya bụ onye buturu ya n'ala ebe a maka na anyị na-akwanyere ugwu ọ na-enwerịrị onye bụ onye isi ọ nga ahụ debere ka a na-agba ọkpara ebe na ya nwa bụ ọfọ emerere ya ihe a na rekọdị na oredi ọ bụ na ị bịa na ọfọ a onye na-akpọ m ihe abụrụ o ji ekwe hapụ mmechi ihe a na-eme very important to do onye na-akpọ m ihe a mee ya akpọ na kịta chere ị bịa na ọfọ a dị ebe a ugbu a ka ọfọ a si wee dị bụ ọfọ a kịta anụnwa bụ onye na-akpọ m ya call me back onye na-akpọ m ya akpọzona m ọzọ na ana m ihe dị mkpa ị bịa na ọfọ a dị ebe a ọfọ a ka a na-akpọ ọfọ Ụrasị nke a ọfọ Ụrasị dị ya Ụrasị a ka a na-akpọ ihe Ụrasị anyị Ụrasị Ezedioha ebe ahụ ụfọdụ na-agbajecha ebe ahụ jee n'ihu agwụ ya ije ebe ahụ ije abịa ịgwa anyị ijebe na ọfa ihe Ụrasị ahụ ijebere ebe ahụ ọfụ ya na ihe anaba anyị ebe a ị bịara gwa anyị n'anya nna anyị na bụ onye jebe ihe Ụrasị ahụ ọ ya bịarịrị ebe a oge na-abịa mgbe anyị ga-agwa ebido kwuba okwu n'ihe Ụrasị ahụ ọ na-abụ ije ya ọma nri maka na ndị be anyị si n'ikpu nwere isi ihe niile na-enwe mbido Ụrasị ahụ ndị mmadụ na-agbaga na ọfụ ya ebe a ọfụ ya dị ya nna ahụ megidere ihe emume ruo ka ha pụchara o ruo n'aka anyị ọ bụrụ n'aka nke ọ dị o ekwesịghị m ije na ya mana ọ na onye o toruru ibutu ebutugbo maka ihe na ọba anyị inwe mụnwazi nwekwara ikikere n'ime ya maka na nwa eze bụ eze ka ọ bụrụ ihe ọ bụ ọkụ ya bụ ihe m ji eje na ya na ara m ejekwa ya na nchaga anya a na-ejekwa ya n'ego a na-ejekwa ya n'ishiri ọzọ
a ga-eje ya n'otoru ntu ọfa dị ọfa kwesịrị ọfa anyị nọ ọfa ụra asị ebe ọ kwesịrị ịdị ube Chukwu Emeka Okoriọka bụ ka ọfa kwesịrị ịdị mana ụnụ gbaghara ọ dịrị ebe a na-agọzi ebe a ihe o ji were ama gọọ ya ebe ọ rụọ ọrụ bụ maka ị na-anyị ka nwunye mana ọ bụrụ na ọfa dị ihe abụrụ na ọfa abụ na-ala ka ọ bụ asịrị ọ nwere eji eje ebe a na-eri ihe dị n'iri ụnụ agha agba gị ụnụ ikwudo ọnwụ unu nwunye ya ọ bụrụ na ihe a na ọfa abụrụ na na-asịrị ihe abụ ngị were ebe ya na ịga na ego ụgwọ ụlọ na ya na nta n'imuru oko ndị bụrụ niile egwu famili ya bụ anyị nwa ma ụnụ nwa nwu ya ni ụnụ adịghị ekwe ka ọ dịbe anyị mana kịta nwanne nwoke a na-akpọ na-adịm afọ ya Izikiel agbaghị anụ ya ọ dịrịzie ebe a ọ bụrụ na ya na-aga ọfa nta mụ na aka mgbogoro nwere ihe ọ na-arụ ọfa kịta mmegburu otu ewu ọfa ịfụrụ ya ọfa ụra asị nke a bụ ọfọ my father eze anọ nwa ṅụrụ mmadụ ya nwụ nke a ọfụ ya dị ihe a ọfọ o tiri na o jiri kwuo okwu ya dị nke ofu ewu nke ọzọ bụzi onye lụọ m ụwa a na-akpọ Okoronkwo otu ji eme Okoronkwo ji eme ọfụ ya dị nga onye ọfụ ya ebe ọ kwesịrị ịdị ya abụba odogwu unu jee weta ọfụ ya maka na odogwu ube ekwesịrị weta ọfụ ya so ụnụ nwa na nga ụnụ mara nga ọ dị unu eje weta ntu ya na-eme ihe a eweta ọfụ ya ebe a maka na m egburu ya ewu kwa arụ ntu ya na-eme ya na ọfụ ya bịa mana ebe ọ bụla ọfụ ya dịra emee ya ọ ga-ejekwa rụọ ọrụ ya mana si na-ebutu ya ka a na-emere ihe kwesịrị imerenụ wee lazie na ọfọ ndị akatagwara ahụ tee fụrụ ọkatachara ahụ a na ntu aka ngwongwo na nke nke a bụ ọfọ aṅụrụ mmadụ dị nke a ifu mgbe etibere na-abịa pịa ya makọ ya na nke ọfụọ ọ nọ n'ebe a rụba ọrụ ka isiere ọfọ ndị ọzọ ka ya bụrụ ya akụrụ ụlọ nwe nka ya ọfọ akụrụ ụlọ ya onye tọrọ m nke ya dị ya ọfọ niile n'ebe a nwetara ndị nwe ya na ka o si wee dị ya bụ na ya na-agọrọ ụbọchị nke taata ofu eji etọtara m ewu enye m ọkụkọ ka anyị mee ihe ọsọ ka nwe ya metara ụbọchị nke taata na ya na-ekwu m ihe ọma mekwanị ihe ọma mekwa n'ogbo m otu enye mere ka m kwụpụ aka ihe mekwanị n'ogbo m ihe anyị agọrọ ọfọ n'ụbọchị nke taata ọfọ ọbụla anyị na-aga ebe a bụ maka ndụ ụmụ Igbo maka ndụ ndị ụmụ awaala maka ndụ ndị ihe ala maka ndụ ndị Igbo gbara gburugburu ya ka anyị na-agọrọ ọfọ n'ụbọchị nke taata wee na-asịo ihe ọma ka anyị si ya bịa kwụrụ aka ndụ ogologo bịa kwụrụ aka ọganiru bịa kwụrụ aka eze anụ nwa ṅụ mmadụ bịanụ bịa kwụrụ aka bịa kwụrụ dị aka ndị ọbịa ekwe ndị nna ochie bịanụ bịa kwụrụ aka agụgụrụ mana akpọ Okoronkwo ojem bịa kwụrụ aka ndị niile nọ nga etiri ha ọha nọchi ihe ebe a na ebe ahụ debụrụ abụrụ ọkpara ilepụ anya nga ihe niile anọ nga nna ha tikọchara ọfọ n'ala nna ha gbakọchara n'ebe a wee na-akpọ ndị niile agha bụ ndị mbụ na ndị egede bịanụ bịa were na ojuo ndị niile bụ ndị mbụ na ndị egede bịanụ were na ojukwu Emeka Okoriọka bịanụ bịa kwa aka na Chiefu ga-agụpụ ụzọ na-agụpụ ọnụ ọ na-agụpụ ụzọ na-akwụrụ ihe nwaka ntị abịa na ọzọ kiri abịanụ bịa kwụrụ dị aka diberi abịanụ bịa na Chiefu bụ ndị ihe a na-akpọ afọ ebe a bụ ndị na ha dị Odogwu Okonkwo bịanụ bịa kwụrụ dị aka na Chiefu bụ ndị a na-akpọ m ndị na ha na ebe a ọzọkire bịanụ bịa kwụọ dị aka gbara iche ka ọkụ bịanụ kwụrụ aka na Chiefu bụ ere na ha bịanụ bịa kwa aka na ndị afọ na agbụrụ ka a na-ekwu okwu a na-amụ ụma erughị anya na onye mara ka ọ ya dị ọdị ihe nọ nga ka anyị na-akpọ Chukwueto bịanụ bịa kwụrụ na ka wee ka Okeke bịanụ bịa kwụrụ na aka na Chiefu bụ ihe anyị ma bụ ihe ọma ka anyị si ya bịa kwụrụ aka ndị niile kwuru okwu Israel ha bịanụ bịa kwa aka Chukwuleta bịanụ bịa kwụrụ na aka Clement bịanụ kwụọ na aka na Chiefu go nọ ndị anyị fụrụ nna ha kpọrọ ka anyị na-akpọ nọ nga ahụ debụrụ ọ bụrụ ọkpara na ndị a mere mgbe nna ha dị o mechaa ha bụrụ nna anyị oru ka ha pụọra ya bụrụ nna ọ na-abụ ụmụaka tolite onwe ndị a na-ekwu maka ha anyị na-atụ ihe ọma bịa kwụrụ aka n'isi ụmụaka be anyị niile ihe ọma bịa kwụrụ aka n'isi ụmụ awaala ihe ọma bịa kwụrụ aka n'isi nwoke ya kwụrụ aka n'isi nwaanyị ihe ọma bịa kwụrụ aka ndị ogologo bịa kwụrụ aka ike bịa kwụrụ aka na ya sikwa na-eje ala akara nke ihe ebukwara ya eso onye sị na anyị ya dị mma ya dịkwa mma onye sị na ya dị mma ya dịra mma na anyị ya dịkwa mma onye bụ mechi na buru ya apụ ebe a ọ pụọ ya ma iburu ya pụọ niile mekọrọ anyị chọrọ na ije na ya bụ ihe na-agụ ọ bụ mmụọ a na-agụ kịta bụ nke be anyị ka eme ọjị nwata mụrụ ụmụ agba egwu anyị na ndị okenye nwanyị oyi gbarịsa eburu ụzọ ntoro oyibo kemgbe Disemba 18 ngba wepụ ọjị na-emere ohere adịa n'oge kwuru oge adụrụ ibido ilele ọjị elele mgbamgbamgbamgbam bịa biko na ọmụwa bụ na-ekwuo aba mba zụ edowe eze a nara ṅụrụ mmadụ ihe m kwuru elu ya nga bụ ihe ọma mere nwoke ha mere nwaanyị
ọ sara anyị adị mmadụ kwa mma ndị niile na-agụpụ anyị agụpụ ma nke Chukwu ogere anyị n'ụbọchị nke taata ndị niile na-akpọ ụmụ amaala uru ndị niile na-akpọ ụmụ amaala onye ndebi ha onye ndebi ha onye ndebi ha ihe aba ahụ mmụọ ga-eji ya agụga mmadụ agụga maka na igbu nwere isi maka na anyị ma na anyị na be anyị abụ ụmụ amaala mara na ọ na-abụ onye pụta ọkwari ya ugwu n'ụzọ pụrụ iche ala ịga nga ewee tọnụọ ihe onye kwesịrị ịma ọ dịka ọ na ọmazi ya mana ọmụmụ egbu mgbe na-asị onye ike adịkwara na ya nkọ ihe anyị na-agọ n'ọfọ n'ụbọchị nke taata anyị chọrọ ka anyị mee na nzuo ihe ọma ka anyị chọrọ ka anyị gboo nzu onye mana ọ ya eme onye mara anyị adịbapụta ara na anyị nwanụ na ara anyị anọkwa na ara ọzọ otu anyị siri gbakọ anyị ya achọ mmadụ achọ ihe anyị ga na-enwe ebe ihe akụ akụ ihe enwe amụọrọ anyị nwoke amụọrọ anyị nwaanyị ewere arụ ike chọọ anyị mma na ya na-agọ n'ọfọ n'ụbọchị nke taata anyị si ụmụada anyị niile nọ n'ọya ụmụada anyị niile nọ n'ọya ọba aka mmụọ ọba aka mmadụ ebe ọrịa niile a na-eme ụmụada anyị mgbe anyị gọrọ ọfọ ebe anyị agọkwuru ụmụada ha anyị na-ekwukwu ya taa anyị na-asị arụ ike bekwa chekere aka nzuo ihe ọma bekwa mere anyị bụ ndị ụmụ amaala o mere ndị okenye niile o mere ụmụnne ogwu niile ọ bekwa mere ụmụnne anyị mekwara ndị agbata obi mere ndị Igbo dị iche iche were azụ ezo a bịa were na nzuo ochie foo ndị ọba ekwe bịa na were nzu agụgụrụ mbekwa ka i were nzuo nzu anyị akata ga-ehi nne maka na mmụọ niile dị iche iche anyị ga-emere nzu ha ga-adịrịrị ebe a anyị tụrụ nzu n'isi ụrazụ ezodi ọha nekwa nzu ụrazụ ọha were nzu maka na ihe nzu bịa bụ ihe mgbe aha ịbịafụ ihe ọgba iche n'ebe ọchịchịrị dị ya ka anyị jasị ha were nzu eze na nwa mmadụ wee na nzu ndị niile ụfọdụ niile arịgwara ha ọbara na nzu were na nzu were na anyị sị ka ihe ọma chakere anyị bụ ụmụ unu ka ihe ọma chakere anyị nwere na mmadụ ebe a na-ekwupụta unu ruo na mmụọ mgbe ọbụla asị anyị bịakwa na mmụọ sikwa na ụzọ ekwekwara ụzọ ga tiwekwa na ụzọ agakwana ka anyị wee dị mma be anyị ihe eji wee na-echeta unu na-ekwupụta ya bụ na ndị ụka na-ekwu okwu St. Paul na St. Peter anyị nwazi na-ekwu St. Eze a nọrọ nwaanyị mmadụ dị asọ yọbara anyị ayịyọ ya kpatara onye chi ibi ndụ bie ndụ mgbe ka mgbe anyị agbaghị senti ya akpọbaghị senti ya ka ọ ghara inwe onye ntemụ ya ebe ọ nọ n'akụkụ ọsị ị na-akpọ papa gị senti makwa ihe o mere anyị na-atụ ihe ọma bịa na-ekpu ihe ọma nzu anyị na-akpọ ụmụ nwoke ọmụ nwaanyị na be anyị na-ekpo ha nzu anyị na-ekpu udo nzu anyị na-ekpu ịfụnanya nzu anyị na-asị ịfụnanya dịkwa udo dịkwa n'ala Igbo ọganihu dịkwa n'ala Igbo ọ na-abụ emegwukata nwatakịrị ofu ụbọchị chi nwata na-agbara nwata ọgụ asịghị na aka na-edi edi ewere anwụdo odu ihe a na-eme ndị Igbo eruola mgbe aka ji agbaji aka anyị si aka ya bụkwa gbaji aka na n'Igbo ka anyị wee were ihe anyị aka gbaji aka na n'Igbo ka anyị wee were ihe anyị na mkpegbu na aka ntigbu na ị nwere ike ị na-ekpegbu mmadụ na-emegide mmadụ mana otu ụbọchị ihe ọbụla eziokwu pụtara ọ na-eme ka onye ọgaranya nwebe ihere ọ na-eme ka onye eze nwee ihere eziokwu na-emechi mmadụ iru eziokwu o nwere ihe na-emechi n'ụwa ka eziokwu ikwu na eziokwu ndị niile agha gbara mbọ gbara nkata atọ ụgha onye ọbụla nọ nwayọọ ọkwa na abụrụ ikpe eme ọnụ agba eme gịnị Chukwu bịa mee n'ala Igbo be anyị ka o mee mmụọ niile dị n'ala Igbo bụ mmụọ ma bịa na were nzu mmụọ mara n'ala Igbo niile bịa were nzu bịa na were nzu na chiefo ihe a na-akpọkụ ndị mmụọ ma ndị anyị na ha ga-adị wee nọ ndị ga na-ekwuru anyị okwu ọma mmụọ ọbụla bụ ajọ mmụọ ma nke e wetara ụta ma nke e butere bute ji abụ ka agbụrụ anyị si eme anyị si ihe ọma akpakwa n'ihu onye ọ bụ ji akpachakwa ya takakwa onye ji ebubata mmụọ na-abụrọ mmụọ ndebe anyị were ebe dọwa na be anyị wee chọọ ka o were yibe ndebe anyị egwu mmụọ ahụ ya yibekwu egwu onye ọbụla ji ebubata mmụọ ọbụla n'obodo anyị wee sịga ewere mmụọ ahụ wee na-emebisiri ụmụaka ihe mmụọ ahụ mebibiri ụmụ ihe mmụọ ahụ mebibekwara nyanwe ihe na nchịkọta mmụọ ahụ ya gbukwere egbuo nke a bụ ọjị o buko ọmụ kwuru ka ebute ana m agọkwa ọjị a na ọ na m ụkarafụ ụzọ ana m agọkwa ya na m ụtọrọ ndị ọzọ ma ma wepụbụ ọjị na be m na ụtụ a mana ebugo m ụzọ jee wepụ ọjị ebiere ndị okenye nọ n'ọgbọ na ihe na-agọ n'ọbụla ụbọchị nke taata bụ buko Chukwu biko doo na abụ ụmụ ịgbakọrọ n'ebe a nọ ebe a wee na-arịọ site na ihe anyị fụ n'aka ndị nna anyị ha bụ ka ha si wee bie ndụ ha tupu ụka abịa ọfọ adịgbe n'ire ọfọ abụghị ihe a gọrọ taa ọfọ abụghị ihe apịrị ọfọ na ọfọ dịbara nke nna anyị ha owere n'ụbọchị nke taata ya wee na-akpọku nna anyị ha bụ senti nke anyị fụrụ anya wee na-atụ obugo Chukwu oke abịa ma bịa ndị bịa wụrụ ọjị ekwuba okwu ebigiri Chukwu mara na na-ekwu ya bụ mmadụ n'ihi ikwu obiere Chukwu na Chukwu nwe okwu niile dị n'ụwa anyị wee na-atụrụ ụbọchị nke taata lekwa ọjị bịa wụrụ ọnya ọjị
ụraza ezo a bịanị tọọ ji o ndị ọrụ ekwekwente ndị ochie bịanị tọọ ji o eze na nwaṅụ mmadụ bịanị bịa tọọ ji o ihe awala jiri biri bịanị bịa were na ọjị o ihe niile bụ ihe ọma dị n'ala ụmụ awala bịa were ọjị ọjị anyị na-agọ na ofe anyị na-agọ na mmụọ anyị na-agọ n'ụbọchị nke taata bịa bubutere ụmụ anyị akụ na ụba ebe ọbụla ha nọ bịa bubutere ụmụ anyị ogologo ndụ anyị gọrọ ụmụada anyị ndị na-enwe nsogbu dị iche iche ndị nọ n'ọhịa ndị a na-achọ okwu anyị si gị jebe ọgụ na nwaada anyị na ijiji ya na-ebe nwaada anyị n'ọnụ ọ bụ mmụọ ọ bụ mmadụ na-eme ụmụada anyị ọrịa anyị sị na ọrịa dị otu a anyị ga-ewepụkwa ya n'ụbọchị nke taa kwa okwu oyi n'ọkwa ọfọ okwukwe ka eji ejekwu Chukwu okwukwe ka anyị nwabụkwa ndị ọdịnala jikwa emekwa nke anyị ikweta na Chukwu ji emere gị na anyị nwabụ ndị ọdịnala kwuru na mmụọ nọ na be anyị ga-emekwara anyị ọjị anyị dị n'ịnọ ọjị agbara n'ịnọ ndị ọkachamara anyị na-anụ ụbọchị na-anọ kwa ọgara aga anyị na-anụ ụbọchị na-anọ o ihe ọma kwụrụ ọkwụ nwanne ya bịa dokwa na ọjị ọzọ ghọtakwuo ihe ọma kwụrụ ọkwụ nwanne ya were bịa nye na ọjị were ndị ọbụla ndị egede were na ọjị na ya bụ n'ihu nna aha ka anyị na-ekwu ndị ọbụla ndị egede were na ọjị ọtụnya amaghị amecha na ọya amarịrị ọdịnala Igbo ka anyị kwuru okwu ya onwere onye anyị na-emegide onwe onye anyị na-eketọba ihe abụ ihe anyị fụrụ ndị niile were ọfọ nna ha na ọfọ nna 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 ha na ọfọ nna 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 ha ọfụ ihe dịdị ebe a ndị niile na-aweri anyị wee jela ya n'iyi ihe ọfụ ihe ihe niile na-ajụrụ anyị wee na ya n'iyi unu mechakwuo na-eje pichi ọfọ nna unu tụfuru anyị gọcha na ọfọ wee tinye edo anyị si ka edodo anyị ahụ odo ụmụ anyị ahụ odo ikwu na ibe ahụ odo ndị enyi ndị ọgọ ndị ihe dị mma na adị mma anyị si edodokwa ha ahụ ihe anyị na-agụ ebe a bụ mmụọ ka m na-agọ kịta maka na Chukwu bụ mmụọ ịkpọ onye ụka aka n'ọnụ ọ sịghị niile ị na-agọ mmụọ gịnị ka ị sị na ọ na-agọ ijụọ ya Chukwu ọgwana gịnị ọsụkwa gị na Chukwu bụkwa mmụọ ihe ọ pụtara na anyị dị right edodo anyị ahụ ụmụada anyị nọ n'ọrịa anyị siri kpọkịrị n'ọrịa ka edodo n'ụlọ ahụ na anọ ihe ka mmadụ fụrụ n'ụwa tụkwa na ụrọ ji ebe a ka aghọtakwuo fada kacha ụka ọbụrụ instance shine ọya obuko ndị mbụ na ndị egede ṅụọ mmanya o nọ nga anwụdebere abụrụ n'okporo onye ọbụla na-ekwuru ka o si wee dịrị ya o na ndịrị m onye dịrị n'ibi ya ọ nọ n'ụsọ a na-ama ọhịa onye ahụ na-adịrọ onye bụ n'isi onye ji n'aka mara ọgụ na anụ naanị mmanya bịa ṅụọ ndị mbụ na ndị egede ṅụọ mmanya ndị mbụ na ndị egede ṅụọ mmanya naanị mmanya bịa na ṅụọ mmanya ọfọ niile nọ na be anyị ṅụrụ mmanya anyị na-enye ụnụ mmanya a ka unu wee jebere na ya ọgụ ndị iro ka unu jebere anyị ọgụ ndị iro ndị na-anara anyị ihe anyị n'ike ndị na-awakpo anyị ihe anyị n'ike ndị sị na ya bụ azị ndị anyị bụ ndị na-achọ ka a chụọ anyị n'obodo ka ha were obodo ndị na-achọ ka ha kwugide anyị ndị na-achọ ka ha megide anyị ndị na-akpara anyị nsị ndị na-akpara anyị acha ndị na-anakọrọ anyị ihe anyị ndị ji anya ụfụ anara anyị ogbenye ihe ruru ya nụ maka na ogbenye na-aka enwe ala dị na saịtị ala adịghị ana na saịtị ọgaranya ọgụbazie ya agụọ mana agụ ya bịa gburu ogbenye na mbido ọgba ọsọ o mezie kịta anụ ala ogbenye pụtazie na saịtị na-akwara koroti ijebe narị ahịa ma mgbe ahụ efuzie na oru ori ya ndị na-esi na oru anyị machi anyị nkwu na oruru anyị si ndị mmadụ ndị egere jee nchụgharịba ndị ahụ razụ edo a jee nchụgharịba ndị ahụ ndị ọba ekwe jee nchụgharịba ndị ahụ mmụọ enu mmụọ ala jee nchụgharịba ndị ahụ ndị tụrụ ụmụ anyị aja abara anyị n'ihe ha jee na-agwọ ọgwụ na-achọ ya ga-eme ka ụmụ anyị ghara ịga n'ihu a na-egwepụta nkwụ ike wee na jee nchụgharịbaziere anyị ndị ahụ a na-anụ nwa abụ ozi ara a na-asị onye ekpe n'ikpe anyị ebidogwo ikpe maka na ọsọ ekpe na sị ekpe na kpatara ọ dịka na o nwere ebe a na-eme mana a na-ekpe a na-alụ ewerema na oyibo dị si ekpe na ka anyị si jebezie na ikpe a si ikpebezie ya si ikpebe na ya na mmanya ṅụọ anyị na-atụ ụnụ mmanya anyị na-akwụ ụnụ mmanya a ihe a ji atụ nkwụ ike a bụ ka ụnụ je gbuoro anyị ihe ike ndị niile chọrọ ka ihe ike mee anyị ndị chọrọ ka ihe ike mee ụmụ anyị ndị niile chọrọ ịnara ihe anyị n'ike ndị niile chọrọ ime ihe anyị n'ike anyị so ụnụ na o nwee ike mmadụ kebere ekecha deri n'ala ihe na bụ ike kechie ụmụ atawa ahụhụ ya andị onye ọbụla ike na-anụ enu na ike ara na na ike niile na-abụ ekebe ya ka ekecha ụgbọ n'elu gbatuo n'ala mmadụ ọbụla na-abụ ojecha ọzọ ụkwụ na ala anyị dọbara ọfa ala jidekwa onye ire ahụ ala jidekwu ya ndị niile na-abịa eyi anyị egwu ndị mmaja niile na-abịa eyi anyị egwu na be anyị mere ndị be anyị na-agbakesị ọhịa n'ụzọ obodo enwe na-achọ obodo ewere duzie ka obodo ụmụnna dị obodo kwụrụ ọtọ ụmụnna dị ya were fụfụrụ ya n'anya
ndị niile ahụ ndị aka ha dị na ndị na-ebibi obodo ndị aka ha dị n'ihe na-eme n'ihe ara ndị aka ha dị n'ihe na-eme n'ezinụlọ dị iche iche ndị na-eji eti ọgbara ya n'ezinụlọ mmadụ ndị niile na-eji agba mbọ na-eme ka mmadụ dagara n'iru ndị niile na-eti aka n'ihe ọjọọ dị iche iche ọ bụrụ na ọmụ na-etinye aka ka obodo dagara n'iru ọ bụrụ na ọmụ na-etinye aka ka obodo dagara n'iru ma o tinye aka ka nwa mmadụ dagara n'iru ma ọ dochiga nwa mmadụ azụ ọfọ ya jidekwa m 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 anyị ga-emecha tie ọfọ n'ala ka i wee kwete ọ bụrụ na ọmụnwa mere ya asụ m ọfọ jide m ọ bụrụ na onye ọzọ na-agba mbọ n'obodo ụmụ awaala ama na-aga ọ bụrụ na onye ọzọ na-agba mbọ na n'ihe ara na-aga aga ọ bụrụ na onye ọzọ na-agba mbọ na anaghị ya na-aga aga n'ihe a na-eme ama na-aga aga ọ bụrụ na mmadụ onye ọbụla ọbụla afọ ya bụrụ bịrata ibe anyị anyị ọrụ gbakesi ọhịa gbakesi ụzọ anyị si ọfọ a ya jidekwa ha ọfọ jidekwa ndị ahụ ndị niile rukwuru ala na be anyị a ndị niile kpekpuru mkpamkpa na be anyị a olu na ala ji wee kwuru ntu a ọrịa bụ na obodo eji ama ata dịka obodo eji akọ ọnụ ọfọ jidekwa ndị ahụ na-eke ọfọ jidekwa ha n'ori ọfọ jidekwa ha n'afọ ha na anọ ụba na anọ ọfọ jidekwa ha niile anyị gụrụ na ihe a na ọfọ wee sị na anyị ga-atụpụrụ na ha mmanya anyị na-ebupụta mmanya ụra eze edu ọha ndị ọba ekwe ndị nna ochie ikpu nwere isi ọ na-aba eju na agaba onye na nkụkori ya onye kwuo okwu agbụrụ osi onye ọbụla jebe ikwu nne ya ịma na ome eji ekwude nne ya n'ụlọ maka nne gị nwere ikwu nne anyị na-atụrụ ụbọchị nke taatara ya gọrọ ọfọ ọbụla ihe ọma ji eme obodo anyị ndị niile obi ha dị ọcha na-anọgheri anyị mgbe niile ndị niile obi ha na-adị ọcha ma afụ nwanne ha ndị n'obi ha na-adị ọcha ma afọ agbata obi ndị n'obi ha na-adị ọcha ma afọ mmadụ ibe ha anyị si ihe ọma mekwara anyị ihe ọma mekwara anyị ihe ọma mekwara anyị ndị aka si gị ya n'ụfọ o buko ya eti ọfọ niile a n'ala ihe niile anyị kwukọbara ka ofe a mee ụra asị jebe ọgụ ndị na-emegide ụmụ jebe ọgụ ndị na-emegide ụmụada jebe ọgụ ndị niile anyị tụrụ ụmụada ọya ịnyanya okwu ịnyanya nta n'isi ụmụada anyị na-etibi ya n'ọfọ taa ọ bụ aka mmụọ ọ bụ aka mmadụ anyị sịrị ọja ya dị natakwa ire ọja ya dị natakwa ire ọja ya dị natakwa ire ndị niile bere emegide ala oke ọhịa ndị niile na-emegide ala awa ala ndị niile na-emegide ala ihe ala ndị niile aka anyị kpọrọ ofe ụra asị a anyị sọ ụra asụgharịbakwa ha ụra asụgharịbakwa ha ụra asụgharịbakwa ha ekpekwara ha n'ụtụtụ ekwere ha n'ehihie ekwere ha n'anya so ekwere ka ha ka ume ha gbaba ọsọ ala agwụ ha ezukwere ike nke a bụ ọfọ eze a nụrụ nwa ṅụrụ mmadụ o dịka ikikere enyere m na ọ bụkwa m ụbọ kpụrụ o mekwa ebe nso anyị nọkwara m arịo ekwukwere ha nyekwara m ejikwa m otu ọkụ rekwatukwa ọfọ ahụ nke pụtara na ọ bụ ike nke ọ bụ ma ihe na-abụkwa ike ṅụrụ ka ọ bụ aṅụtara m ya na anị o ike anyị ka ọ bụ mana ọ na ihe niile nwere isi na o nwere mgbe o si ebido eze anọ nwa ṅụrụ mmadụ ọfọ a n'itiri ya n'ala ihe niile arụgodoro nke asụ m ndụ nka nka n'isi unu o asụ m ndụ nka nka n'isi ụmụ awaala o ndụ nka nka n'isi ụmụ ada o ndụ nka nka n'isi ikwu na ibe o ọfọ anụnwa ka eji kwuo ọtụtụ okwu nke anyị fụrụ n'anya na abụ ọfọ anụ wee too na nna ha tibere ya n'ala ihe niile agbakọrọ ebe a nna ha soro okpekpe ise a ha kweretara ịnụ ya anyị wesịra ha ji adị ndụ ka nke eze anọ nwa ṅụrụ mmadụ bụbarị na ya ọgụ na mmụọ na anyị nọ na mmadụ na-ekwu na ụnụ mere anyị ihe ọma ngụwa bụ eze anọ nwa ṅụrụ mmadụ nna akpọ gị sentị eze anọ nwa ṅụrụ mmadụ dị asọ ngị yọbara ndị m ahịhịọ na ị na-anwakwọ chụmanụ ndị iro ndị na-anaghị ihe anyị n'ike ndị na-achọ ịkpapụ anyị n'ụsọ ndị na-asị na nke anyị abụrazi ya ndị kpara anyị ajọ nkata anyị sị nke ajọ nkata ọbụla onye iro kpara na ụdịnụdị ọbụla onye iro siri akpa ya n'isi ụmụgho ụdịnụdị ọbụla onye iro siri kpaa ya n'isi ikwu na ibe ụdịnụdị ọbụla onye iro siri kpaa ya n'isi mmadụ niile n'ebe a anyị sị onye akpaba ya akpachakwa ya takakwa ya anyị sị ihe niile ahụ agbara aba ji izu nyere ụmụ awaala ihe ọbụla agbara aba ji izu ma ndị na-eji ebute iyi ndị na-ebute arụsị ndị na-ebute ihe dị iche iche ka e were wee mee garị mmakọ anyị sịrị aja aha atọ n'ọka na aha anụwaba ahụ eji abụ nke onye mere ofu isi ya anyị na-agọrọ ọfụ n'ụbọchị nke taa na-azụ obugo ndị niile na-agba ji izu na-enye ndị ụmụ awaala ndị na-agba ji izu na-enye ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na ụmụ awaala ndị na-agba ji izu na-enye ụmụada anyị si izu ọbụla ha gbara izu ahụ ha gbabụ nkata ha gbaba nkata aba aba abacha nkata agbudokwa n'ọdụmọfọ onye nwa dị ya atara na nchara ihe ọ bụ ụgbọ ọfọ dịba anyị o mana ihe a mara ọfọ anụnwa na o jekwa esi ibia were jero anyị na-atụ ihe ọma ji akwụrụkwọ ọtụ ihe ọma ji emekwara anyị o ihe anụnwa bụ ọfọ ihe dị ka nji ya ọfọ abụkwa na ọfọ ihe dị ọkwara bụrụ ya kpabara ụnụ eje mekọ ya ọ na-ekwusịra ka ọfọ a ka emee ya ewere ego ihe na-emekọ ya ewetakwa arara wanụ kwekọrọ ya ọ dịkọta ịbụ anyị na-asụ ihe dịbịa kpoo na anyị na-aga ọfụ ya n'ụbọchị nke taata na-asị o unu ekwekwa n'obodo jụọ oyi o unu ekwekwa ndị mmadụ were ihe nketa anyị o unu ekwekwa ndị mmadụ nara anyị ihe anyị o unu ekwekwara ndị mmadụ megide anyị o unu ekwekwara kana mmụọ kana mmadụ onye megidekwara anyị anyị ama megidekwa mmadụ aka anyị ga-adịkwanye ọcha arọba anyị na-aga ọfọ n'ere bịa mee ka aka dị ọcha na obi dị ọcha bekwute ụmụ o
ndị ndefuru ka a na-ekwu na ya bụ n'ihu na aka anyị na-ekwu anyị were asị o afọ anyị tie ya n'ala ka etisara anyị ndị ire anyị tisara anyị ndị na-etisa ngwuru anyị tisara anyị ndị na-agba anyị mgba tisara anyị amụghị nwa tisara anyị ihe isi ike anyị gụrụ na ọfọ a kwuo na onye ekwentị ogboyi na ọkwa ọfọ nke ọfụ ihe dị ka m gọrọ ihe ụdụ a nke a bụ ọfọ aṅụrụ mmadụ o buko chukwu nke a bụ n'ofe aṅụrụ mmadụ ahụ bịa bụ nna m nna anyị na-akpọkwukwu ya n'ọkpọrọ ofu ala anyị zọdụrụ ukwu ka etiri ọfa ọgaranya nwụọ n'ụlọ elu ebutu ya n'ụlọ ala ihe a na-agọ n'ọbụrụ ụbọchị nke taata bụ chukwu oke abịa ma bikodo ndorikodo ihe a na-agọ bụ onye eji ofe ya bụ aṅụrụ mmadụ anya kpatara o ji abụ ndị ikwu okwu na-asa eze anụrụ nwa aṅụrụ mmadụ dị asọ biko doonu na mmụọ unu ekwekwara ka anyị bịaba ebe ahụ na-erughị eru na mmadụ gbara na ya ọgụ ndị iro ndị na-emegide anyị ndị na-agba awa ala mgba ndị na-achọ ka emegide obodo ụmụnne ogwu ndị na-achọ ka emegide obodo okoya ndị na-achọ ka emegide obodo ihe ala ndị na-achọ ka emegide ala Igbo ndị niile a na-agba mbọ n'ala Igbo ndị niile na-achọ ka emegide ala Igbo ndị jiri Igbo kpa ego ndị jiri Igbo wuwayo ndị jiri afọ Igbo wee nara ego tii na akpa ya na-ata afụ anyị gụrụ ụfọdụ ụbọchị nke taata maka ọtụtụ a na-adịkasị were ekuru mmiri ndị niile agbara mbọ na ya ara anyị bagharịba arọ mmadụ ga-eji akwa ụgwọ ajọ ihe ome ndị mere ihe ọma eri uru ihe ọma ha mee anyị ka ha were gba mbọ niile ahụ wee tie obodo anyị na ọgba aghara anyị sọ ọgba aghara zukọ ahụ na-eke ya zukọ ya n'Orio ya zukọ ya na afọ ya zukọ ya na Nkwọ anyị gụrụ ọfọ a na otu ego ga-esoro okwu oyi n'ọkwa ọfọ nke a bụ ọfọ akụrụ ụlọ ọ dị ndụ ọbịa ọgọrọ o nwere ewu Imagine. Everybody mmadụ. Not food on my hair one side. You will power bank. Ewu abụ nke a bụ ego ras ndị nna gbo okwu a ụlọ nwere ike gbacha nkịtị o mechaa na ajụ ka si ime ke ndị na-ekwuzi okwu ihe a bụ na ego ras kpọkọ ndị nwe ya dị ka a na-ekwu okwu ezudo ego ras dị ya lọya nna ahụ ndị oyibo a ka nna ya bụ na ego ras waras anyị gburu otu ego jee chụgara makwa ndị ahụ ịmara ndị ahụ sị na ba ya adịghị mma ịmara ndị ahụ sị na ba ya adịghị mma ọ bụ ọga ka ji egbe ọ bụrụ ndị agha kpori aja na be anyị ala ọra asụ chụgara makwa ndị ahụ a ji otu ewu a wee na-agha aka ka i wee ka arụ chụba ha ndị niile eji anakọrọ ụmụ gị ihe ha nwụrụ na mba ndị niile na-esigbu ihe ụmụ gị nwụrụ ọnwụ ndị niile esi na ụmụ gị agha aga aga bikọs na anyị nọrọ ụwa fụ ụra asị ahụ n'otu arọ nwa mmiri juru na oyi ezo mana anyị ji n'udu dị na ihu ụra asị ya gbachaa ya mmiri mgbe aja na-eru n'azụ betụkasị mmiri ozuzo ahụ jiri ihe abụọ na amarọ ka ọ mara na ụra asị anyị n'ọrụ ụra asị anyị gburu otu ewu ngwa ka ewu ụra asị ka m bịa ka m weta ọzọ ka m gburu gị emebe ji ahụ ọ bụrụ ebe a ka ị ga-egbu ihu nga anyị nọ na mmadụ na-ekwupụta na ebu sent ndụ ibiri ka anyị na-ekwu okwu ya ndụ ibiri dị mma nṅomi ndụ ahịa ibiri mụnwa nọ n'enu ya ibiri ndụ eziokwu ibiri ndụ ịbịa n'obodo akpa afa nna asị na onye nwe afa nna a kpọrọ hai o ị na-emekwa ka nna gị iji gosi na ibi ezigbo ndụ ihe otu egwu m gburu ya dị ya gazie elu na enyi ya agụ nwoke siri ike ọkụrụ mkpa otu ji eme adị mgbaghanị dee ya ebe pụtada otu ọkụkọ nke a bụ nke e nyere agụ m ka nwa okoro mkpa otu eme ahụ esoro m ya nke a bụ egwu ọkụrụ mkpa otu ji eme dị ihe akwụrụ hụrụ ya ihe a bụ egwu egburu ọkụrụ mkpa otu ji eme ọkụkọ ya adịghị anya agụgụrụ m agụgụrụ m bụ ọkụrụ mkpa otu ji eme na ịnakwana ya nwa
na ọ mebe mgbe kwa arọ ana m ewetenye ihe eji ekwu ya ka unu jee bupụtara anyị ihe akwa bụ ihe enwe ụna chụọrọ anyị ndị iro chụọrọ anyị ndị na-aba ihe anyị n'ike ndị si na ya enwe ọnụ mana ihe ama bụ na nnụnụ ọbụla ferela elu ogbugbu ya ala ga-afụrịrị ya maka na emeghị bịa mere imi ntị aghara ịnụ ihe a bụ otu egwu kwa arọ otu aka ụzọ nke abụọ ọkụkọ nọ na ọkọrọnkọ ji ebe ka e gburu nke a n'afọ ọkọrọnkọ ndị ọ nọrọ ụwa nọkwa nga ndị ahụ anọkwa ha nga ike osorole nnemekwa anyị ihe mma ọkọrọnkọ nwụsọlọ ife kwesị eme omekpa obi ọkụ mgbadebe anyị daalụ emume e mere ebe a n'ụbọchị nke taata bụ ka anyị si eme na ka anyị si anọ ebe a anyị gbuo ewu ndị a o nwere arụsị ma ọ bụ ọgwụ anyị na-agwọ ebe a ihe niile anyị gbara ebe a bụ ihe nna anyị ha ji mebie ya ihe nna anyị kpọga mere ihe abụọ na-eme vidiyo ihe anyị mere ebe a bụ ka anyị si ebi na be anyị afụrụ m ya n'ihu nna anyị ha ọ bụrụ iwu bụ na iji enwe ego ewu na iji egoriri ewu a mkpụrụ ọjị wetara ị ga-eji ya wee kwuo okwu otu bọtụlụ kaikai ịgbata ya haf bọtụlụ ibini otu shọt ya ị ga-eji ya wee kwuo okwu n'ọka obi dị onye ka ọ ga-esi wee na-eme ka akara onye na chi a na-ekwu okwu ya abụrụ chi na-agwa gị na ị ga-eme ntamimuroko na ihe ka mbabi na-ekwu ka a mara na chi a nọọsọ n'ihe a na-ekwu okwu ya ya bụ ihe a gụrụ taata bụ mmụọ nọ na be anyị ka a gụrụ n'ụbọchị nke taata ụnụ na-anya na ka esi kpọọ ya n'okwe imirikite esigo otu a tụfuo nke nna ha imirikite ekporogo nke nna ha tụfusie ya ma gị kara n'ala nna gị ahụ onye a bịara onye na-ana nna ya nọrọkwa ebe a na-aza ana nna ya mana ọgọrọ nna ya na-eke ọgọrọ nna ya n'ori o nwere mgbe o kwuru maka nna ya ihe onye ọ na-ekwu okwu ya bụ nye anyị o ruo mgbe ichefucha nna gị o ruo n'oge nke ụmụ ga-echefukwa gị ihe anyị na-eme ya bụ icheta ka ọ bụ ise part of mmadụ icheta ihe ọ bụ na ihe ntụ o si eje n'ala bịara nna gị shinachi bịa saịdị a etiwuo ha na nchịkọta anyị na-asị ndị niile bịara abịara ọ ga-adịrị anyị mma ihe a gọrọ ọfọta atabụ na ọ ga-adịrị na anyị mma ọ ga-adịrị ụmụ awaala mma ọ ga-adịrị ndị Igbo mma ọ ga-adịrị nwoke mma ọ ga-adịrị nwaanyị mma anyị kerekwuru Chukwu bụ onye mere ka ndị na-elekọta ọfọ anya darapụ na ọfọ anyị ka mkpute anya darapụ na ọfọ anyị ka ọ na n'iyi ọ ga-adịkwa ndị na-elekọta ya anya mma dịkwa anyị nwa bụ ndị gọrọ ya agọ ihe anyị goro nwaanyị taa bụ ndụ ma wepụ osema n'isi ụmụada anyị niile ndị nọ n'ọya ana m asị ka mgbakere n'ọya ka ọ kpọ nwanne m nwaanyị iro n'ọta gị afụ o bere akwa arịrị o tie na mkpu a o bere akwa arịrị ọ bụ mmụọ ọ bụ mmadụ bụ eji nwanne m nwaanyị n'ọrịa anyị sịrị ọja agbakerekwa n'ọrịa a ọja agbakerekwa n'ọrịa a ka o si na gị dị ọbụna gị ka o bere taa ya ma na ọja nụrụ ọ mụrụ ụmụada anyị ndị ọzọ nọchakwa n'ọrịa ma ndị nke nọ na nsogbu ma ndị a na-emegide emegide ma ndị a na-akpagide ụfọdụ na anyị gụrụ taa ihe anyị kụrụ ebe a taata bụ mmụọ niile anyị kpọgoro ụbọchị nke taata jekwara na ya ọgụ siri ike na ọgụ zoro ezo ma mee ka mpụta ife ya bụrụ ihe ọṅụ ka anyị ga-enwe ọ na mgbe ọbụla emegidere ụmụada anyị ewee so na nsogbu ha pụtakwa anyị bịakwa ebe a anyị ekwupụtakwa ya anyị agọkwa ya weta ọkụkọ weta ihe dị n'ime ya onye nke ọzọ sara mara eje ụka mana ụnyaahụ akwa m gburu Chineke ehi nyaahụ ọkwa anyị gburu Chineke ehi nyaahụ nwanne nyaahụ anyị gburu Chineke ehi ebe a ka ihe dị iche iche ewere ya too Jizọs na ụmụ ọrụ ya ka ọ na ọ bụla ya ihe anyị na-ekwute ata bụ anyị na-etokwa otu Chukwu ata maka na Jizọs ahụ so na Chukwu bụkwazi mmụọ ahụ ka anyị gụrụ taa ya bụ ihe anyị gụrụ n'ụfọdụ ụbọchị nke taata ebe ọ bụla ma ụmụ di ala ma ụmụnne anyị ma ikwu na ibe anyị nọ ọfọ anyị gụrụ ụbọchị nke taata ọ ga-esi otu ara egbodo n'isi onye ọbụla maka na ọfọ ọṅụ ka anyị gụrụ ọ ga-adịkwara anyị mma ezela ọma onye kwe